ndebe anyị bịakwanụ na nwunye pastọ onye ogwu ego anụnwa gburu ụmụazị nọ n'Enugu Ezike, pastọ Chinedu Ezedike bịanụ na nwunye ya bụ ọ pụtara na-asị ndị mmadụ na di ya bụ Innocent na-ebubo ka eboro di ya. Echekwa na ndị polisi eso wee kpụrụ ezinụlọ ya, amadụ nna hapụrụ ya. Unu echetala akụkọ nwaanyị hapụrụ ụmụ ya wee jebe afịa, nke bụ na pastọ unu na-afụ ebe a na ndị ọrụ ya kwụrụ aja wee mabata wee kpọkọrọ ụmụazị na wee were aka odo wee kụgbusie afa n'ime ọfịa. Ọ bụ na icheta anya bụ akụkọ ịbịa na nwunye ya bụ pastọ dị ife anụnwa. Unu echeta na mbosi ndị sekuriti jidere pastọ anụnwa na o nwere ọgwụ ọ gwagasịrị agwa ejidere na biya, ajụọ ya ọsị na ọgwụ amoosu ebe ọ na-ekechisi ndị mmadụ. Andị nwaanyị ọ kụgburu ụmụ ya bife eje kpụta pastọ eme nwaanyị ntaviu wee na-ajụ ya o nwere onye ya na ya nwere okwu, o nwere onye ya na ya dị n'ilo. Nwaanyị a wee na-asị na o nwere onye ọrụ na-arụrụ pastọ anụnwa ọrụ, na onye ọrụ ahụ n'oge ọbụla ọbịa bịa na-asị ya na oyi egbu ya turu data onye ọrụ ka esi wee jide pastọ anụnwa wee maa na aka ya dị na ya. Nke bụ na nwaanyị anụnwa egburu ụmụ ya ịnọ na-akọwa na ya ejego gwa pastọ fa na ya chie nwa ọrụ ya echichi, na ya bịazina n'ụlọ bịa bịa na-emewu ya. Pastọ anụnwa sị ya na ọ ya achụ nwa ọrụ ya achụ, na ọ ya achụ mmadụ abịazina n'ụlọ ụka ya, na bifi mara ife na-eme fa wee bịa gbusisia ụmụ ya ịnọ. Ọnya ka nwunye pastọ pụtara kịta wee na-akọ na nwaanyị egburu ụmụ ya na di ya na fanụ n'otu nzuzo nọ ndị otu ndị a na-ebugharị mma na ọgụ di ya nọ na ya, na di ya kọsị na nwunye ya chọrọ ịpụ. Ndị otu ahụ wee sị ya na ọ ya apụ na ọfanwa bụ ife bịa gbuo ụmụazị na ọ bụghị di ya bịa gbufa. Bịakwanụ ka unu ndịrị ife ọkọ na ife ọka kwụọ ka nke. Ọ bụrụ na ị na-esonye n'ihu akwụkwọ mgbe trending video pastọ anụnwa wuru ewu, maka trending video ya o wuri less than 2 weeks maka akụkpọgidere ụlọ nwoke a nwere ma ana ndị mmadụ ọ nakọjefa wee na-alụ ụlọ prọpati ndị mmadụ ọ nakọjefa n'anya ọcha, ma ndị o mere ala ma ụmụ nwaanyị ajadume amahụ na onye agbụ difa wee nakọrọ ana nke ndị lokal gọọmenti mechakwa wee nyechi ya ndị niile ọ na ji ana niile ahụ wee nyechi ya afa anafa. Ndị nke ọzọ bụzi gọọmenti siziri fancha niile. Unu ya echeta trending video nwoke a maka akụkọ ya wuzuru less than 2 weeks bifo akụkpọcha ụlọ niile o nwere bie nya. Ndị gọọmenti butere katapila akụkpọgide ụlọ akụkpọchaghị ụlọ ahụ chijie rukwa echi ya ka unu wee mara ụdị prọpati nwoke anụnwa nwere, na ọ bụrụ na ahapụrụ ya okpochapụ vileji ahụ kpakọrọ vileji ahụ niile. Nya ka nwunye ya pụtara ebe a sị na di ya na aka ya dị ọcha, na mbọsị ahụ egburu ụmụazị a na-asị ya bịa ka fafuo ozufa n'ime ọfịa na ya nwa aha afọ ụdị ife ahụ. So na ọ bụrụ na ọnwa ahụ ka egburu n'ime ọfịa asịzi ọkụ bịa ka ijefu ozi ya ese na ihe afọ ụdị ife ahụ eburu ozu onye ọzọ eduka ebu ukwu nkụ eburugonu di unu ibebe akwa. Imajinu nwaanyị egburu ụmụ ya nọ ka ife ọ ya emezi ị na-asị na aka dịghị ụdị ọcha. Nwoke afụrụ isi mmadụ n'ebe o ji wee mere okwu agwụ, ebe nwoke ukwu isi ọ mabara akwa wee welu ụsọdụ ndị sabatị somodo ebe ahụ, ma ọkpụkpụ aka ndị mmadụ ma ọkpụkpụ ọkpa ndị mmadụ ma akwa ndị mmadụ gasị ọ yisara ebe ahụ. Nwoke afụrụ weelu n'ime bie luchara 3 deki na o gburu egbu, mmiri na-esi ka ife ma amaghị afọ ya. Emechaa kpọọ ma ndị Hausa amịsịsịba mmiri. Ụlọ dube nwoke a lụrụ 1000 agagharịgide n'ụlọ dubie agagharịchaghị ya. Ife katapila akụkpọgidere ụlọ chijie sọsọ be nwoke ife akụkpọrọ ụlọ dubie erucha less than 4 days or 5 days before gọọmenti wee jee kụkpọbazie ndị o nwegasịrị outside dubie ana ndị mmadụ ọ na-anakọrọfa ọgba fensị ree ya ụlọ n'ime, ọ nakọrọfa ọgba fensị ree ya ụlọ n'ime. Ma ndị ndebefasị na ọgbafuru fa anya fanyere ala pụọ, ma ndị ndebefasị na afa afọ ọzọ ma ụmụ nwaanyị ajaduo nakọje anafa fa na-ebe ka ebe anyị bido kọwa akọ nwoke akọwa. Biko na akụkọ ọka hụ nkụ ya ka ifelekwe nwunye ya pụta n'ihu akwụkwọ ebe anụnwa. Hello, good evening everyone. I'm Queen Ezedike, the wife of Prophet Chinedu Ezedike. Please, I'm here to tell you guys the whole truth concerning this case. This case of killing 4 children that involved my husband. The truth concerning this case is that the father of those children, Chinonso Ezema, is member of our church and also the 3rd elder in our church. The truth of Peter in my husband's church is that ọ bụ nwunye egbo ọmụta nwa nwoke ọrụ otu nọọsụ child ahụ ma ọmụta nwa nwaanyị child adara. So it happened that ọ bịakwute ọga m kọwacha ya the thing. So ọga m si atọ na onwe ihe Chukwu omume ka egwuru ekpere sore, so ya bịara ụka every Sunday ka ejiri ekpere sore. So ka e join our church, so anyị chere na akụka n'udo na onwe enwe nsogbu ọbụla. So it happened that na nwunye ya adịrị ime mụta nwa nwoke God Chinedum, and that Chinedum bụ aha ọga m, is my husband name. So anyị chere na live happily. So nwunye ya dịkwara ime ọzọ gụkwa ya aha nwa ọga m bụ Wisdom.
the family of Chinonso Ezema is our family friend. We are all living happily. So it happened as low May 16th. So and that day Ogamu jere court ha na-enwe family problem o jere court that very day during on 15th May. Ka ọ yatazi court around 10 mụ na ya jere mechanic village Nsukka. O ji arụ ka kaseti ya. So ka anyị ruga place also nothing arụ the things na the thing mebiri emebi na exchange. And you go ka kaseti ahụ 95,000. And onye recha ike kaseti ahụ bụ onye pọta onye doire. And time anyị ji ayata that place around let me say 4-5 ya time anyị ji ayata from mechanic village. So I ayata Ogamu ban office and no nwere provision store in front of our church. So no banye kwena my own shop zụkwa bido my own business. Ya no nwee bakwa n'office ebido ime ndị mmadụ attend. So mgbede around 5 or 6 ihe ọzọ ya bụ na Chinonso Ezema etiri mkpu bata na-egbo nọ so the woman na-egbo. Everybody was surprised and wondering so how na-egbo bụ meaning what. So I lay on office Ogamu rush after us and no one fụtakwa for my shop. So I lay na-egbo how come. So also Chinongwo so bịa ka agụshi abụ ozo miano. So ụfọdụ sore because I can't see such thing. So ọgụsha ndị mmadụ ha na gịnị ka ya bịa gbo miano me ndị mmadụ adawa area is a very busy place. So and that Chinonso Ezema na-enwebido threatening for a very long time. Ọ na-enwebido threatening from black ass because the Chinonso Ezema so been in court before. And that all chose quit from the group and the group ekweghị. The group ekweghị ke offer the group. Ha na-abịa bido na-ebe a threat uche ọbịakwutere Ogamu so Ogamu bịa biko na ndị court ibe na threat like then na-abịa be every night. O nwere one settled time ọ kpọrọ Ogamu around 2 nke menyas. Ọ kpọrọ Oluchi kpọzọ Ogamu. Oluchi bụ onye ozu nọ na our church. So ọ kpọrọ Ogamu around that 2 si na ndị oshi abịakwa. Ogamu man we all don't know what to do. Yeah, everybody na bịa kere bell because our church we have bell. I bịa kere mgbịrịgba ya bịa scare those people away. Ụfọdụ iko n'elu na agba shock ndị nọcha n'ime church agba shock outside because the compound Chinonso no close to our church. So and that dress no dey nwe bịa ọ bịakwute Ogamu si ya biko ka bịa rarụra na church after ka ọ kpọcha anya the whole details na threat. Ogamu si agụ mgbe church ka meme gị je na police make entry. Gị je na police make entry ke ebe chere nche every night. The next thing the man kwuru na enweghị ego ya ji akwụnụ police every night ke ebe chere nche. Ogamu si atọ na ama na anything ndị nọ na tinchọ ka meme na agwụmaghị nwere ike ime ihe nwere ike isecure your life. So Ogamu tọ biko gị nwere ike inye permission ka a bịara na church every night n'ụtụtụ ka elarị. So Ogamu si na nsogbu adị na ọ bụ na ịbịa na church na only the comfortable with that na enweghị problem gị bịa na church azịza n'ụtụtụ nlarị ọ dịnụ jere business ya. So ya ka ishi eje o test that on 15th that on 16th incident happened. I na wonder so how come my threatening na-enwe bịa mere ihe na azịza na church. How come and our area is a very busy place. How come abịa gbushu meno dose na azụ fence anyị. So and that fence bụ that place where you save those children is not our property. It's not as yard here, and as yard here, the fence sign not the way. So it sounds as though a miracle current security and the police who highly surround that night. So how come? Can she boom tackle no more hotel? And that day was Nkwamake's day. And no matter not Nkwamake's day, that our area is a very juicy area.
onwe anytime ị na-aga mgbe ị na-ahụ mmadụ anaghị aga that place. So ozie the following day be on 17th, ndị ọga m anyị akpọ police, the local government, the news spread everywhere. The Igwe Hyacinth Eze, ndị Igwe niile, the local government chairman bụ Ferdinand. So I na-esoro na 10 police also ndị police na oke mme searching mpa ha anyị okay ọ bụ na searching nsogbu adị ebe mechie searching time shop time church time yard tembe na park eme man storage everywhere the as fence ile na-emeghere searching may onwe anything happen. That's no mean I leji na station ihe ọzọ anyị hụ na ndị mmadụ na-alasha. So the Chinonso Ezema, before ndị mmadụ ebido lele, Chinonso Ezema made a comment, o mere statement recorded tenke ederede tenke recorded na phone saying that Prophet Chinedu is innocent, that he knows who gave his 4 children, that Prophet Chinedu is innocent, that who his 4 children is Chukwuma Eze. Na Chukwuma Eze ahụ ọ na-lament bụ onye na-anwụtere ishu mgbe ọ na-adịla na chọọchị, mgbe ọ bịa adịla na chọọchị, ọzọ nwanda ya gbasara because a na-agbasa chọọchị n'oge, nwanda ya gbasara n'oge dị Chukwuma Eze bịara chọọchị. So ọ ya gbasara n'oge ya na nwe saịdị ka azị na chọọchị Friday ka ha lara ebe a ka a na nwunye na Chukwuma Eze nọ enweta problem na asashi n'ebe a bụ achọrọ ịza n'ebe a bụ achọrọ ịza ihe asashi emechere complain chere ọga ime ọ na-aza prophet nothing onwe ihe onwe ike ime abụ to make peace okweche n'udo dadị nke ahụ ga. So this sisters ha bụ ihe and the father of those children bụ anụ ntị ọ na-ekwuzi na ọ bụ the Chukwuma Eze bi egboro ya that Prophet Chinedu is innocent, that Ezedike is innocent, that he knows who killed his 4 children. Immediately na ọ na-ekwu ya ahụ Igwe Hyacinth Eze na Ugo Ferdinand na ndị otu na ndị tosokwu dịrị the man ga one side si ya nwaanyị ji asị na Prophet Chinedu is innocent gosi na ọ dị innocent. He bido promise the money, the man money, he bido make a promise heaven and earth. So and mgbe na-asị nwaanyị o ji asị na Prophet Chinedu is innocent, that the barrister of my barrister bụ Barrister Gbowa was there and live and direct. So immediately my husband the barrister nụrụ mgbe na-asụ the man nwaanyị o ji asị na Prophet Chinedu is innocent. So the barrister rush as bịakwute ọga m sị na-achọkwa iseti up gịjichike na-achọkwa iseti up and some ndị thoughts nọ mgbe ọga m so ha rush ha rushize the barrister si ya gọvanọ agwọ ga nwa oji agwa na ọga mbido tigbechiri ihe ma the barrister bịa abanye na moto ewua ya ka eshi jee heshi from divisional police Ibawa to area command. Divisional police Ibawa to area command, from area command to side Enugu. Immediately and before they transfer to side Enugu, they search everywhere. Front and back. The case now actually parents of those Onya Neke and Onya Gromtakli. There is one man, one of our members, Okwe Everestus. He'll be through our Highlander, the place. Mgbe bido demolish ụlọ destroy property ya mere na abịa vufute tondrogam vufute fumatic ha eji tondrogam 1 million eme security moto tondrogoro ha onyala anya ha eme security moto ha kpofute some motos nke ha anya ha eji tondro eme security moto ha bịa bonchate Venza o the Avron bus. My husband have 8 cars. And on that church all the cars park. Everything gananya. You just know 1 dose of fuel. Burn share the whole thing. Our building here be help my zinc, help of the property, has share property in the bomb before they demolish. Has share property in the bomb head demolish. My supermarket me penny who the church. I've heard Tia's moto. Local government chairman Tia's moto or quarter the my own
the whole thing n'ime my shop kwa win moto vuwano nwelabe awe yen of je site by site mgbe oga park road ụgwọ spend billions ego chọrọ iji ya arụ hotel here the road ha eji sekwuchi my husband okwu here the road ha eji sekwuchi here the road ha eji ga-enye ndị youth ibe a ka emere protest reno Chinedu Ezedike bụ those children. Okay, he na-asị na Chinedu Ezedike bụ onowu ya na nzu na social media na onowu a fake pass onowu ritual nke ama nke erichwa nuvu moto erichwa anyagharị up and down erichwa no chuchu no moga mu gburu those children ogbo mmadụ ụmụfọ okpowuchi n'azụ fensị asịtị onwe ọ bụ na sense adịdị mmadụ na-eje ga-eseti onwe oke erichwa na-asị na o gburu maka ahụ eji agwọ ọgwụ ego onwechom a na-agwọ ọgwụ ego without pass mmadụ ka onwe any single pass a na-achọchọ na-eshom takịrị ahụ the whole pass was complete. Just no amakesha agag up kporo ụmụ and property the land ụmụaka ahụ nọ na ọ bụ na ọ bụ ala ya bụ na okpokpo na ogbo ekpochi na ala ọ bụ the property ha na abụ na ala not just nọ n'azụ fence. So the help the whole team chọrọ ime biko achọrọ m ịrịọ our father Barrister Peter Mba ejime ha chukwa arịọ biko go and do secret investigation concerning this case. And then Mario, our brothers and sisters, the whole Nigerians, people, Governor Peter Mba, Barrister Peter Mba, please, in this case. I just know now suffer my husband for nothing. My husband is innocent. He didn't kill 4 children. He's innocent. Please, you guys should, please, my brothers and sisters, the whole Nigeria, because they make a sign. Please listen to our own side of the story. From this story, we utter the main truths concerning this case, please. And thank you all for listening. I really appreciate it.